Ndewonu, ife a bụ ọkpụ ka a na-akpụ ya. Aga m akọwalụ unu ife ọ bụ ma kọwakwazialụ unu ife ọ na-alụ. Ma tupu akọwalụ m unu ife ọ bụ na ife ọ na-alụ na ejiri mmalụ ya, anyị ga-eje ka anyị jee chọgharịa anya ebe ọ nọ, maka na ọ na-awakwa na-egosi nwata awọ n'ikpo mkpume, a na-atụrụ ya aka, a na-ekwu na ife na-atọ ụtọ, a na-akọwa ife ọ na-atọ ka ya. Unu n'anya, unu ga-afụ nọ nnukwu oke ọfịa ka anyị na-aba n'ime ya ife a ugbu a. Ama m na unu ga-asị kedu ife anyị na-abakwalụ n'ime oke ọfịa. Ọ na-abụkwa n'ọgbajuo dọlụ n'ala Igbo, abanụ n'aja ọfịa jee bụ ọnụ ya bụ mgbọrọgwụ, maka na sulugede abụghọkwa n'egwu ụmụaka, nọ egwu ndị mmụọ ka ọ bụ. Ọ bụrụ na unu nekwa anya n'ala ebe a, unu ga-afụ ya bụ ọkpụ ikwuma ebe ọ tọgbu n'ala. Nke a bụ nke dagolo ada, ikekwe ọ bụrụ na o ji aka ya da maọbụ na mmadụ kwaturu ya. Mana ụmụnne m ụmụafọ Igbo, ndụmọdụ m ga-enye gị bụ ọ bụrụ na ịfụ ya bụ ife a na-akpọ ọkpụ ikwuma ebe ọ kwụkwụrụ onwe ya, amakwana ụma eje akwatu ya. Asịrị m gịnị? Ekwuru m sị amakwana ụma eje akwatu ya. Unu n'anya, unu afụ na ọ na nnukwu oke ọfịa ka anyị nọ ugbu a, maka na ọ na-awụkwa n'ife sibe ike, ewere ife siri ike wee sobie. Aga m akọwalụ na ife mere anyị ji wee bata na ya bụ oke ọfịa n'ụbọchị taa, maka na ọkwanụ ndụ ka anyị na-azọ. Onye si na ife adịghọ mgbe oge luoru ọfụ na ife edo, maka na ọdịbendị na-alụsi ọrụ ike. Ife onye kwenyere na ya na-alụsiri ọrụ ike. Ya bụ ugobelu egbebelu ugobelu, onye asịkwana nwanne ya ya ebekwana. Unu n'anya, unu ga-afụ ọzọkwa kwụ n'ime ọfịa. Nke a bụ nke kwụrụ onwe ya. Chetakwana na nke izizi anyị gosiri unu bụ nke dagolo ada, nke a bụ nke kwụrụ onwe ya. Ife a na-akpọ ikwuma na-alụ ezigbo ọrụ. Ọ bụrụ n'ọnụ oyibo asị na ọ dị very powerful, ya na o siri ezigbo ike. Ife a n'ala Igbo bụ ebe mmụọ si apụ njem. Chetakwanụ na ife anyị kpọrọ ya bụ mmụọ. Mmụọ ehika, mmụọ dị n'ụdị n'ụdị. Mmụọ ehika, mmụọ dị n'ụdị n'ụdị. Enwere ezi mmụọ, nwee ajọ mmụọ, mana nke anyị na-akọwa maka ya bụ nke ezigbo ya. Anyị anaghị akọwa maka nke ọjọọ, maka nọọ ife ọma ka anyị na-ekwu okwu ya. Unu nekwa anya, unu ga-afụ na nke a bụ nke kwụrụ onwe ya. Ife a bụ ebe mmụọ na-esi apụ. Mmụọ bi n'ime ya, mmụọ na-esi na ya apụ njem. Ụfọdụ na-akpọ ya ọnụ ọzụ. Unu ma na ọnụ ọzụ esika. Ndị ṅụjuru mmiri ara Igbo afọ ya aghọta ife ọnụ ọzụ na-alụ. Ebe a bụ ebe mmụọ si apụ njem. Ebe a bụ ebe mmụọ bi. Kedụzi ka ọ ga-abụ na ịdị ijezie kwatuo ụlọ mmụọ si apụ? Dịka m kwuru na mbụ, ọ bụrụ na ịfụ ife a, anọkatakwana were aka gị malụ ụma jee kwatuo ya, maka na enwere ife mmụọ, ntaramahụhụ mmụọ na-esi na ya pụta. Unu n'anya, ọlụ anyị bịara ife a bụ ka anyị tọọ nwanne anyị nwaanyị na-abụ. Nwanne anyị nwaanyị mụma wee jee kwatuo ife a, maka na unu mana ife ụka butezi n'ala Igbo ehika. Enwezi onye ma mgba n'ọnụ ọgụ, ncha wee na-eme anyị bụ ụmụafọ Igbo. A ka na-ekwukwa nke na-eme kịta na nke ka na-abịakwa n'ihu na-abịa. Unu n'anya, nwanne anyị nwaanyị amụma wee jee kwatuo onye wụ ife, mana ọ maghọ n'ụnụ. Mgbe ọ kwatuchara ya, ife o ji afụ nsọ nwaanyị ya wee na-agbazi ka mmiri, na-ezozi ka mmiri, na-ezo ka mmiri enwe nkwụsị. Nwatakịrị mmadụ wee jee ikubi. Ọ ya ka anyị bịara ka anyị zọọ ndụ n'ụbọchị taa. Mana ka m hapụgodo ife gbasara nwanne anyị nwaanyị, ka anyị kọwalụ ụnụ ife unu kwesịrị ịma maka ya bụ ife, maka adịka ama maka onye ga-eje ịdabakwa n'ụdị ọnwụnwa a mbọsị ọzọ. Unu n'anya, unu ga-afụ ọjị awarụ wee yọọ ya ayịyọ tupu anyị malite ọrụ dị na ya. Ọ bụrụ na ịfụ ife a, ejikwa n'ụkwụ. Ike na-enwekarịcha ha iwe bụ ma ọ bụrụ ma i were ụkwụ wee kwatuo ya. Ntaramahụhụ dị iche iche na-esi na ya pụta. Ife isi ike, ife anya mmiri, mkpọchi ụzọ, ejekata ihu ejebe azụ, imetalụ mmadụ ma ife ọjọọ ewere. Ntaramahụhụ dị iche iche, ọ na-ebute ịnyanya dị iche iche. Ya bụ nwanne m, ịfụ ife a chagharịa ya, maka na gụ na mmụọ awụghị ọgbọ. Ọ bụrụgodu na ị kwenyere na ị na-eje ụka, jebe ụka, hapụ mmụọ nọ n'ala Igbo ka ọ dịrị, maka na ịmahọ mgbe eji wee debe ya bụ mmụọ. Ọnya bụ ife ntaramahụhụ na-esi na ya pụta. Ọrụ ọma dị iche iche ka eji ya bụ ife alụ n'ala Igbo. Ọ bụrụ mmadụ na-edebe ife a, ife a na-eji aka ya apụta n'ana
maka na unu ma na ana Igbo sikwarụ n'ike. Ife a na-eji aka ya na-apụta n'ana, ọ bụrụ mmadụ na-edebie nya bụ ọ bụrụ na ifie nwanne m ọsọgodi nya bụrụ na ị na-asụ afịfịa wee fie welu nwayọọ wee chagharịa maka na nganga ka eji agbala efi ọsọ. Mana ọ bụrụzikwarị na imerie na-amaghị ama, ịbaluo chọba okenye maara ife ekwe na-akọ ka ọrụ nya bụ okenye si ya na-ekwe ife ime na-ekwe ife melụnụ ka ị na-eme ife dị etu a ka ị na-asụ afịa na ịmaghọkwa na ụma mee nya bụ okenye malụ mgba n'ọnụọgụ ebido n'oge wee kwọba nya bụ mmiri tupu o rue iri mmadụ, maka na ife a na-ebu ehikakwanụ. Ya bụ ụmụafọ Igbo onye asịzikwananụ na be nna ya esighị ike, onye asịzina na ife ndị gboo debelu abụghị ife, maka na ịkpọ nke gị na o nweghị isi, ụmụazị na agbata obi ewelu nke gị ahụ wee mee gịnị wee kpolo afịfịa. Unu n'anya, ọlụ a abụghị ọlụ nwatakịrị ya alụ, ọlụ a bụ ọlụ aka siri ike ya alụ. Ọ bụrụ na ị ka bụkwanụ nwaanyị na-afụ nsọ, ejekwana eje alụ ụdị ọlụ a, chagharịa ya chọba okenye ya alụ ọlụ a, maka na njirimara Igbo ebukakwanụ. Ya bụ ụmụafọ Igbo, unu n'anya unu afụ na ọdịbendị na ọ na-alụsikwa n'ọrụ ike. Ife onye amaghọ karịrị ya. Ndụmọdụ m ga-enye gị bụ na ọ bụrụ na ịnọkọta mara ụma kwatuo ife a, ma ịma ụma ma ịmaghị ụma, jekeneli jee jụọ ese onwe gị, maka na ndị be anyị kwukwara n'okwu sị na ofeke na-eje na be dibịa mgbe ncha anaghị anwụ ọnwụ ike. Hapụchakwanụ na abịazi kịta ndị adịgboloja na-emezi ka o si sọ ha, mana ama njinu mgbawu wee ghara ọgụ aya na-anụ ọgụ tupu ndị uwe ojii ewelu bịa. Ya bụ onye maara ife were ile wee mee gịnị gụọ eze ya ọnụ. Mgbe ọbụla ịfụrụ ụdị ife dị etu a, kaba ahụ ka ị chagharịa, maka na gị na ya abụghị ọgbọ, ịma ha ka o si bịa, ị yaghị eje chelu chi gị aka mgba n'ife ịmarọ ka o si wee debie. Dịka m kwuru na mbụ, ọ bụrụ na onwego ka isi wee kwatuo ife a na-amaghị ama, ịmarọ wee je kwatuo, kabake na ahụ jee jụọ ese, maọbụ chọkwa na okenye nọrụ n'akụkụ. Okenye na-ekwu okwu ewu okenye makwara ife a na-akọ, okenye mgba n'ọnụọgụ, kọsalụ nya bụ okenye ka ewelu n'oge chọba nya bụ ewu ojii tupu ọ ghọọ aka mmadụ. Ndụmọdụ ọzọ m ga-enyekwa gị na ife a ịfụrụ ebe a bụrụ ife a ga-etite n'ọkụ gbagbuo ọkụ gbagbuo, ọkụ anaghị agbagbute ụdị a. Ma ọ bụrụ na onwego ka isi wee kwatuo ya na-amaghị ama, kaba ahụ nwanne m, etisiri nya bụ mkpu ike, kaba ahụ. Ị nwekwara ike isi na nsọ gị na-agba ọfụma, gị nwata nwoke isi na ụmụ nwaanyị, mana na ife onye amaghọ karịrị ya, ọsọghọ nwoke ọsọghọ nwaanyị. Ndewokwa na ụmụnne m, ka emesịanụ ka ọ dị oge ọzọ.